bịa Kamsi Yochukwu. Kamsi Yochukwu gịnị ka mmadụ mee gị n'ụna? Kamsi Yochukwu gịnị from Zite to Neto, what is it? Maka just mini calculator mo na Neto na welu. Na gịnị mee gị? Calculator inye mu na umunne ai. Unu ji emenunu homework na yard. Calculator maka mbi other brother all belong to Moa the mostly. Maka na ịbụ elder brother. Onye kwu that thing? Moa. Gịnị wee mee? So, Neto na type 1 2 3 or do minus 3 4 bia to yawa. Where will you the calculator from yawa aka see ya? Maka gini kina will you this my calculator? Or below just for Goa. Or Simo. On either fair, will the calculator first. Actually draw something like the calculator. See ya man will you the calculator. Or when I made like this, call will you the calculator. Stop with tire obey like this. Hey. Jesus. How? What's up with tire Na-ekwe akụwakwa n'ala m nwa ọnụ. Mami ozugbo. Ana m achọ ka m gosi gị kosi wee. Ego nke igosi m ibelibe ịdala ezugo. Ọ bụrụ ibelibe, m chọ ka m gosi gị kosi. Nsị ga-egosi na nụ m, don't show me, egosi na m. So. And kedu ife ijije yiri akwa m? Kamsi. Kedu ife negodo ịdị nnọọ ka the bone shall rise again. Ịdị nnọọ ka ọkpụkpụ ga-adị ndụ ọzọ. Kedu ife ijije yiri akwa m? Neri ka ọ dị gịdị nnọọ ka ya nwunye n'ime akwa. Gị na chimsitere mama nkwe ma jesisi zuo ike. Nyipụ gị chizitela ma achịrị chimsitere ma achịrịlọ ịchịrị ife Neto Chukwu ajọ ikwugo unu n'ihi akwa m ya dịbagodi. Gịnị wee mee? Okay, calculator nwa ka iji chọrọ ịgbaji ya aka. Neto again. Mommy, if you brought Malcolm. Malcolm na always make him move na balkwa. Ọ na-eme gị gụwa na-ebe akwa nwa m. Ke ihe o mee gị taa? I know down nana. But Malcolm no enu. Na press something na calculator. Na gịnị? Calculator. Jesus. Nne m. Is it a press something na gịnị nne m? Calculator. Okay. You need press something na calculator. All right. Gịnị wee mee onwa? Malcolm wee bam. Okay, wee bam. Yes. Okay. Why Ona coming downstairs? Gini kina press muwa tin. Gịnị bụ tin nwa? Muwa calculator. All right. Only for Ginwa. Okay, say no bụla only for nyanwa. All right. Obu for umunne. Ọ bụ for ụmụnne o? Yes. Where vachisi ya. Uko vachisi ya n'aka gị. Hai. Akunu na afọ. Always scratch more aka eba. Okay, o scratch gị nwa aka. All the pure red. Hey, gịnị bụ red n'Igbo? Pure ntonto. Pure ntonto. Ndo o? Ndo. Mweba akwa ka nwa. Ibe akwa ka nwa. Mana ịbụ na nwa ka ị kwesịrị ibe akwa ka ọ ka nwa ka ị ga-ebevu nne. Kamsi Yochukwu. Atraghịkwa n'ihe eke. Emekwa n'ihe ọzọ n'ụna. Ị na-anụ olu m? Emekwa n'ife ime taa ya nwakwa na anwa mee ọzọ n'ụna. Ị chọrọ ịgbaji nwanne gị nwaanyị aka? Na nwatakịrị imejọ ka ihe ọya mgbaalụ. Bala mo ezi Neto bala mo ezi Neto bala mo. Calculator niile m zọpụta na aka gị maka elu nwa bala mo. Asịrị. Bala mo. Shut up there, sister. Neto ịgbaalụ gị ya. Gị nke onye mechọzi ka ọ wụọ jump ọma fence. Gụwa dị baby. Kedu ife ị na-akpọli ya nwatakịrị? O si ebe akwa ka nwa.
oke ọ si wee bee akwa ka nwa maka m zọpụta di di. nya maka iji kpọwa ya bebi oke all don't matter akwụ ya oke na ibele akwa ka nwa doesn't matter ọ bụla onye mee gị bebi ka m si gị ọrụ nwa ezigbo gbala akpọkwana ya bebi again Bala mo Kamsi Neto bala. ka m si ọchukwu respect onwe gị gọọlụ nwa agbaghala Bala mo Kamsi Neto bala mo. Bala mo. kwụlọtebe a na-esekpụrụ onye nwụrụ amụ kwụlọtebe ọsụsọ Ya Johnny na mere tigi. Bala mo. Opo